ekwe kụọ ama gbaa. Nke a bụ ndụmọdụ gbasara mgbochi ọrịa coronavirus. Ndị be anyị, ihe ka nte abakwutela nte n'ọnụ, mana agha akara aka anaghị eri mgbọrọ. Nke a kpatara anyị ji ezitere unu ozi a iji kwado anyị niile maka igbochi ikuku ọjọọ nke na-efegharị n'ụwa niile ugbu a na-akpọ coronavirus. Ọtụtụ ndị na-ajụ, gịnị bụ coronavirus? Coronavirus bụ nje virus nke na-ebute ọrịa a na-akpọ COVID-19. Kedu ka esi ebute ya bụ ọrịa? Ọ na-esi na mmadụ fere na mmadụ site n'ikuru ụkwara ma ọ bụ azụzụ ma ọ bụ uzere nke onye ọ na-arịa. Ị nwekwara ike itere ya n'aka ebe ọ dasara ma bufee ya onwe gị mgbe ị tesara ya n'ihu gị. Kedu ka ya bụ ọrịa si aya mmadụ? Onye ọ na-arịa nwere ike nwee ụkwara ma ọ bụ ahụ ọkụ. Ha nwekwara ike nwee ume ịchụ ọsọ, ahụ mgbu, ike ọgwụgwụ, ọnya akpịrị ma ọ bụ ọnụ mmachu. Ọrịa bụ Igbo kwezuonụ. Aha m bụ Dr. Jude Eze. Abụ m onye isi ndị otu ọgbakọ ndị Igbo na United Kingdom na Ireland. Ozi anyị na-ewetara unu bụ ozi gbasara census nke a na-akwado ime na mba United Kingdom n'ọnwa Maachị anyị nọ n'ime. Ndị be anyị, agha akara aka anaghị eri ngwọrọ. Ihe ọbụla ị dere maka onwe gị na ihe gbasara census anụnwa nke a na-akwado ime bụ ihe ndị obodo a ga-echedo ruo narị afọ na-abịa n'ihu. Ndị gọọmenti niile, ndị otu ndị uwe ojii na ndị ọrụ ha bụ ichekwa mbata na ọpụpụ na UK bụ ndị immigration ma ọ bụ ndị ọrụ kansụl enweghị ikikere ọbụla gbasara ihe edere maka onwe gị na census anụnwa ya na-akwado ime. Ya bụ ka anyị ghara iji egwu ọbụla wee hapụ isonye na usoro anụnwa. Ka anyị pụta n'igwe debanye aha anyị niile wee mee ka Igbo bụrụ ọkacha ibe na census anụnwa a na-akwado ime na ọnwa Maachị 2021. Daalụ no. The General Secretary of Congress of Igbo Leaders UK and the Head of Planning and Strategy. Abụkwa m ode akwụkwọ nke Igbo Patriotic Think Tank UK. Bịa bụrụkwazie onye ọhaneze ndị Igbo. Ana m ayọ ka ndị Igbo niile pụta n'igwe wee bịa sonye n'idenye aha n'ọnụ ọgụgụ nke a ga-ebido n'ọnwa Maachị gbaa mkpụrụ abalị 21 21st of March. Ka anyị wee debanye aha, onye ọbụla gbaa mbọ ka o sonye maka na ọ ga-enye aka wee kwalite ndị Igbo, kwalite asụsụ ndị Igbo, kwalitekwa omenala ndị Igbo. O wee nyere na anyị aka anyị wee na-eketa oke ruru ndị Igbo na UK. Biko ekwekwana ka akọrọ gị akọrọ, gbaa mbọ denye afa n'ọnụ ọgụgụ a. Ọ ga-amagbuji onwe. Dr. Jude Eze, and who would also give us further information about Obakambi. And now, please, I want you to permit me to welcome my second moderator, Lord Blessing. Hello, good evening, everyone. Good afternoon. Purchase your tracks today. So our program, like we just said it before, is for us to, the aim is for us to make our Black people and our to known about the vaccine, the thing which everybody, some people have doubts about it. So my name is Blessing Bialesin, and I'm the PRO of Omokandibu, United Kingdom. That's Vaccine actually relies on nanotechnology. That's why we talk about nanoparticles. Okay, and this actually. Purchase your tracks today.
Anywhere you went, I will say, yeah. I walk out, I never see beautiful people. They're going to take it very personal. Chop life, celebrate life, try move on to life. Thank God we there alive. Yeah. It is a beautiful day to remember. We are making progress together. Look at we now. My guy, is a beautiful day to remember. Oh, no. We are not here forever. Yeah. Celebrate me now that I am living. Not when I die, you go throw party. This life is for the living. Every day na jolly jolly. On your dindu wa festino. As a gang of a mania. Oh, you will get your mama.